N'eziokwu eziokwu ọ bụrụ na ịbụ onye Igbo dabata n'ọgba n'oge ji eme mmọnwụ elu na nke a bụ eziokwu. Nkwụ dị na mba na-eyere ha nne ebe ọ bụla esi bịa n'ala Igbo na-echeta na nkwụ dị mba na-eyere mba nne. N'eziokwu eziokwu Igbo dị ụtọ, ya mere anyị na-eji ọnụ ebe ahụ wee na-akwalite omenala Igbo n'ụzọ pụrụ iche. Ọkụ ma ha elekere ya 3 anyị abata n'oge ndị Igbo wee mebegasịa ihe ndị Igbo wee banyezie na Kpakpando n'ụlọ ọrụ kara aka, ya bụ Solid FM. Ebe a ka anyị nọ wee na-eti etiwa na ya mere ị ga-eji hapụ ya n'akara narị kpọm itoolu ma ọ bụ ị nọ wee na-ekiri m ugbu a ma ọ bụ na-ege m ma ọ bụ na-anụ ihe anyị na-ekwu. A sị gị hapụ ya n'akara narị kpọm itoolu maka na oge ahụ anyị ji eme mmụọ elu na n'eziokwu eziokwu ana m anụ ka ọ si ada. Maneja ekelekwa m gị. Ụfọdụ na-apụta a na-ajụ gịnị na-eme, gịnị bidoro ihe kpatara na omenala anyị dị otu ọ dị. Ọ ya ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa, maka na ndị asara na-asa isi were nkwụdube mba ọzọ wee kpata ya chọza ka o yere anyị na nri n'ala Igbo. Ha anaghị amacha ihe mere omenala Igbo. Ka anyị ga-esi wee kwalite ya bụ ka anyị ga-esi ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa. Ije n'obodo dị iche iche ndị a setara omenala ha, ile ya anya ọfụma efu n'eziokwu n'ọkwa n'ebe a ka nkewa bidoro. Gịnị ka anyị ji ekwu ihe dị otu a? Ụfọdụ ekpere ụfọdụ anaghị ekwe ka onye otu ha nụọ onye na-ekpere n'ụlọ ekpere ọzọ. Ihe kpatagasịrị ya butere nkewa na ihe na-etisa obodo bụ ụmụ ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Mere na ụfọdụ hapụrụ omenala ha mebe omenelu, maka na anyị ga na-ajụ ajụjụ wee sị ebe ọ bụ na ọ bụ ofu Chukwu ka ha na-ekpere, na-agụ ofe akwụkwọ ebe agwụsịrị ha ka ha ji ekpe ekpere ha, gịnị mere na onye zeta nke ya baa ya afa jedeba ya n'afa ebe a na-edeba ya afa ndị ọlụ na ọwa afa otu na dịka iwu Naijiria si kwuo? Ọ bụziri na owe nwanne na-eje ebe nke ọzọ, onye nke ọzọ zitakwara nke ya, mana ọ bụ ofe akwụkwọ ahụ ha ji achịkwa onwe ha ma ọ bụ na-edozi onwe ha ka ha na-agụ, wee kwee na ọ bụ ofu Chikere. Anyị wee na-ajụ ebe ọ bụ na ọ bụ ofu Chikere, gịnị mezuri na onye na-eje okpukpere ọzọ anaghị anụ onye na-eje okpukpere ọzọ? O gosiri na ọ bụ na ha were ịfụnanya, o gosiri na ọ bụ Chukwu ukwu kachasị Chukwu niile Chikere anyị niile ka ha na-ekpere. Gịnị mere o ji aja agba iche iche? Ọ bụ ya ka m na gị ga na-ekwu n'ụbọchị nkịta, maka na anyị zuona ka anyị were ude na eze mmụọ onye isi nchụaja na aka ma ngwọ ọ wuchiela. Nwanne m nwoke Eze Enugu, kene ndị Igbo. Ndị Igbo anyị biko kee na anyị tụlee onu. Ọkụ na-anara ya. Eze Enugu sịrị onu gee anyị ntị n'olu. Eze Enugu, aga m agbapụzi ya ọsọ ozigbo ozigbo. Eze Enugu, ịnụnugo ikego nwa gị di? Ọ bụ ma ọ bụ ka m bido otu a,
ịnụnụgo na ewe onye na-eje okpukpere nke ọzọ ka ha bụgara ya anyị wabụ ndị omenala maka na anyị wee gasị na ihe ụfọdụ na-eme si onye na-eme omenala ka ọ ga-esi bịa ya na onye na-eme omenala nke ezetara ezeta ga-eje wee nụkọ mana ebe ọ bụ na ofu akwụkwọ ofu chi ofu ebe ka ha si zeta chi ha na-ekpere na ka ha si ekpe ekpere gịnị mere a na-abụ onye chọzie ịnụ nwaanyị ajụba ya kedu ekpere ebe ọ na-ekpere ịnụ ụdị ihe dị otu a ma ọ bụ na ịnụgo ya kedu ka ọ dị gị kedu ihe ị ga-ekwu gbasara ya ihe nke ekwu gbasara ya bụ akwụ na-ekwu ụwa ndị dị ka anyị Chineke anụ ya ekwu ibekwa chịta akụ chịta ọhụ chịkọwa ịma na ọ na-adaba ihe na-aghọtara egwu maka ịma na abụ ya nwata ihe na-aghọtara egwu otubo ha na-enwe soro otu nke m onye so ofu ebe onye na-ekpe Chineke mana ọ bụghị dịrị nwa be anyị onye ọha na-alụ onye ọ gwara ike ejewe nke m na-achị na ama amụ ihe wee ji efe ebe akwụkwọ a na-agụ ọkwa akwụkwọ na Chineke ka mmadụ ghọta Chineke adịghị ịbọ ọ Chineke naanị a na-ajụ ewe ebe kwere nkewa na akwụkwọ a ajụgide asị mba ife ụfọdụ na-agbado ụkwụ onye isi nchụaja bụ na ọ bụrụ na ị so na nke ha na ọ bụ ọchịchịrị ka gị na ị na-ekpere na ọ bụ sọsọ ebe nke ha ahụ bụ ebe ihe dị alụ dị ha na-akpa akarịghị ụfọdụ wee jụọ m sị m Chineke ihe m na-ajụ na ọ bụ ahịa ka ha na-azụ na enweghị onye ga-achọ ka a bịa kpọrọ onye ahịa ya na nke ha gbasiri mbọ onye ọbụla ha gbasiri mbọ konukọ wee kechikọrọ na ọ bịa nụrụ nwaanyị pụọ ebe a na o nwee ike ọ kpọrọ nwaanyị ejebe n'ebe ahịa ọzọ n'ọdụ ahịa ọzọ ọ bụzi na ha agbara aka ọ ka ya bịa nwaanyị na-ekwu na-achị onye ọbụla so Chineke ọ dịga na akwụkwọ nsọ nwa na-agụ a sị nkewa adịghị akwụkwọ nsọ mebiri nkewa mana ụfọdụ ndị otu anyị nwe na-agụ bụ na-eweta ya bụ nkewa nweta jiri akwụkwọ nsọ enwe nkewa ma nkụda onwe gị igwetawe ya na-ekwu ọtụtụ aha a na-achọ ọka mgbe a na-abịa obi abawa ama ị naghị ama ihe mmadụ na-eme oke ọtụtụ a na-achọ abịa dịkwa mgbe ọzọ achị ndị ụka ha evu evu ịchọpụta amadịbe enyi ndị bịa chere ya ịkọta agwa m n'ihi na agwa Chineke ajụkwa ya kwa mme na achagidara akpịrịgịdị dịka ndị agadi nwaanyị a na-adọ ha ụdọ ndị na-eme ụka ndị nkewa ahụ ndị ụka ike na-eje ndị ọrụ na-eje bịa ka chọwa ebe ịmadụ n'ide ahụ ifu Chineke ọbị mmadụ bi na-efe n'ọchukwu bi na-efe onye akpọta nke na-abịaba anyị ofu ihe ahụ onye ọbụla na-agọ ma na-ejighị ọghọ na ọjị a na-abara ọsọ onye gaghị eme ọghọ na ọjị bụ o wetakwa isi bịa abawa ọjị kpụtawa mana ndị na-asa isi onwe wetu ya nwe na-agụghị onwe idekwa dere achị mbọdụ na ndị na-asa isi bịa ka itanụ ndị onye isi ibe bịa na ofu ụka na ụka unu kpee na ekpere ndachibe m na ego ama jekweta ọ bụ abịaga n'ụka ndị onye na-bụ onye isi ebe eke ekpe ekpere ya bụ ego ebichie na isi biko chakacha ọtọkwa ya anyị ga-achọ ee ọ dị mma ọ bụ isi nchụaja n'aka ma ngwuo eze Enugu ka ege ihe anyị na-eji ekwu ịmụ ihe a niile bụ ka ụfọdụ na-ama ebe mmiri si bịa n'opi ụgbọgọrọ a na-ekwu nkewa ịbịa n'ezinụlọ dị iche iche onye nke emegidere kpụpụ na otu o si efe nna ya ndị nna nna anyị debere anyị otu anyị si eme omenala na-akwanyere Chineke anyị ugwu na-eme ya emegide bịa lesi ya afịa ọ zụrụ ya akpọrọ ya gaa ọ bụrụ na ọ nọgide ebe a ọgbọ nwanne ya ma nwanne ya eso ya ebubere ya mụọ na ọ bụ ọchịchịrị ka onye nke ahụ nọ n'owe ike ọ bụrụ ihe niile na-eme na be ha na ọ bụ ya na-esobe ya jebe n'ebe ahụ ezitara na-eme anyị wee na-ajụ gịnị ebee ka ịfụnanya dị ebee ka ndị mmadụ debere Chineke ebee ka ndị mmadụ debere usoro eji afụ mmadụ na ibe ya n'anya ọ bụ ihe kwesịrị ịnenebe anya bụ ebe ọ bụ na ihe niile bịara abịa onye nke a zụtara nke eje baa ya ofe afọ o wee ikeri ebe ahụ ọ bara afọ ọ bụ na ọ nọbụ n'okpuru onye ọzọ o wee fụzie ka onye asa ọ sị ka eje bido nke ya o bidozie nke ya ọ gaghị achọ ka
esi na be nke ya bịa nụrụ onye ọzọ jebe na ekpere ebe ọzọ o wee bụrụ ihe anyị bidoro n'onye na-afụ n'ụgbọ ụmụ ihe a bidoro na ndị kwe na ndị ekweghị ebe mmiri si baa n'opi ụgbọgọrọ maka na ụzọ niile ka esi jikọọ ezinụlọ wee tisasịa maka na ọ bụrụ na ezinụlọ dị ka o si dị na gboo alụ na mpụ a na-anụ maka ya ọ gaghị adị eze Enugu biko asị m ihe a na-eme ajụọ na gị na ọ bụ ofuchi onye sigo na ofuchi ka ekwesịrị ihe na-efe mana ịfụnanyazi ebe ka ịfụnanya dị n'ụdị ihe a ndị a na-eme anọgide ọ bụrụ na onye na-ekweghị na nke ya ọkọgbọ onye ahụ chọba ofu ihe ọ ga-ebu ụzọ sigo nna onye ahụ ọ bụrụ na ọ sị na onye ahụ bụ ajọ ma ọ sịgo nna onye ahụ bụ ọchịchịrị ihe ọbụla dị ojii ka a na-ebo ndị isi ojii mana agbanyeghị na ya na onwe ya zitara nke ahụ ezita akọrọ ya akụkọ kedu ebe ịfụnanya dị kedu ka a ga-esi kwụọ ya ụkwara eze mmụọ nna m ịfụnanya ahụ na-ajụ ọ dị ọtọba ụzọ meru mana anyị achọghị iwe ịgbanụ ndị baịsị na agụ na-ewe nwa na-eme ọ naghị aba ebe onye na-ebata n'ụka nweta ọkwa ọhụrụ ọchụbam bafu je mere nke enye gụọ ya ọzọ adịkọsị nke ndị bụkwa nke ndị ọzọ nke dịkwa ndị ọzọ mana na adịghị afọ otu idekwa adịkwa nwa nne ebe m bụ n'onwe m ịdịkwa eji ụka onye na-eji ụka ha na-eji ofu ụzọ aga omere gbọchị echekwa moto aji amụọ na ojiji amara ya bụ na o ji ekpe ekpere ebe nke ebe aji ekpere ekpere ibe nke ekwe onwe onye nri dị ọ mụtawa nwa akpịra ka elu gedegedegede eso echi ofu ego ji ekpere ekpere ọpara ego pagawa ya bụ ihe ahụ bụ nsọfụrụ ahụ na ịhụnanya ọ dị tọfụ mana ọ ga-adịkwa epe mpe ebe nwa dịka ebe ọ dịrị Chineke ọ ndị na-atụ egwu Chineke egwu ụwa egwu ekike ụwa bụ ndị na-eme omenala oge ji ọhọ na ọjị asụ na ọ dịkwa atụ egwu maka ọjị nakwara abanye ndị mmụọ achụba ọsọ mana onye ọ bụ kemụ ga-nye onyinye ya ka ị ga na-enweta ndụ ọnụ akpụrụ efu je nye onyinye onye na-agụ ọhụrụ onye na-ekpe ekpere ọgọchiwe na-efu na onye niile na-ebu nwanne echi niile na-enwe ego ụmụ ha ji obodo oyibo orugbo ụka ọzọ futekwe ya mana na-ene na ya tọbakwara ọ bụrụ iji vunye ibe dị asa isi mana ọ bịa bụ na ị na-ede ebere ọ bụ olu eze Enugu ka ị nọsiri ugbu a maka na ihe anyị ji ekwu ihe a bụ na ịbịa na omenala nwata too na ọ chọrọ ịnụ di maọbụ n'ọnwa ihe a na-ajụ bụ ezinụlọ ahụ kedu omume ha na-eme kedu ka ha si eme omume kedu ka ha si ebi ndụ ha bụ ndị alụ ha bụ ndị na-anaghị ebi ndụ ọfụma ewee ntụpọ dị n'ezinụlọ ahụ ha na-adịkwa ogologo ndụ ka ọ bụ alụ ha na-eme ha na-aje agbabiri n'ike ọ bụ so ihe a na-ajụ ụma na ka a ga-esi bi n'udo na ihe ndị ọzọ anaghị ajụ kedu ebe nke ị na-ekpere ihe a na-ajụ ị na-ebikwa n'udo ịbụ onye ọ bụrụ na onye ọgba aghara sịchakwa na ezinụlọ na-adịghịkwa abaghị aba n'iji kụziri ha ihe ka ha mebe ezi omume eze mmụọ ọkwa etu a ka esi eme ịmawụnụ ihe dị ikwuru bụ ike eziokwu anyị machara anyị bụ ndị amụrụ mgbagbo anyị esogbu ndị amụrụta akachi ejo ịgba ọsọ agha esogbu na asa agha na-eso m paịsị na ọsọ agha ya bụ ijikọtara m abụ ya nwata oge gboo mgbe nna anyị ha nụrụ nwaanyị ihe a na-ajụ bụ onye amụrụ nwata ahụ ichekwa nne na-enye ị na-enu anya achịna ga-aba ebe ahụ nwata ka anụ nwaanyị anaghị akọta n'onwe onye nwaanyị ọ ndị nọ nna ndị ikwu na-ekedecha n'ebe ide anụ nwaanyị ọ bụ ebe ezigbo mmadụ ihe na-agbakwa tata bụ onye ọbụla nụrụ nwaanyị ebe ndị ezigbo mmadụ dịrịbụ nje na-enebe ihe anaghị eme o nwere akwa na-ezu ohu anyị na-enwe akwa na-ezu ohu o nwere akwa na-aba ama o nwere akwa na-anwụ n'ike nwa akwa na-adịghịkwa mgbe di ọ na-eme ndị di enye garị ndị enye nwa ya nwa anwụrụ mana ijekwa eje nwaanyị ọbụla bụ edo nwaanyị anụtara iwu megide na ọmụkwa nwa ọ ga-amụri eyiri maka na ọ dị ka ọ dị kpọba dị ka ọ dị azụ ọ bụrụ na ezu ohu ọ ga-amụrịrị onye ohu ọ bụrụ nwoke ọkwa otu a ga-eje nwoke a nkwa ezu ji nwoke ọbụla na-akpa ji
ezu obodo ọ bụ nnukwu iwu be anyị mana nkịta dịka onye ziri ma ji wee jee aka nwaanyị ọ bụkwa ochetekwa o soro nwere akụkọ jebe nwa ya na-aba n'anya ya bụ na obodo na-emebi. Ọ dị mma ihe ọ bụrụ na ị na-ege ọ bụrụ ịkọta ihe anyị na-ekwu bụ ka anyị si bie ndụ ọ dị mma ka ndị Igbo si ebi ndụ ọ dịrị ha mma ka anyị ga-esi kwalitekwa na omenala anyị ka nkewa na erubeghị isi n'ezinụlọ nke ụfọdụ na-eme ugbu a ga-esi pụọ ka udo wee dịba n'ezinụlọ n'ọya ka anyị na-eme ọya ka anyị na-ekwu ka udo ga-esi dị n'ala Igbo ka udo ga-esi dị n'ala anyị na-ebi dịka ndị gboo si debe a na-atụ egwu Chineke maka na ụfọdụ ga-azị sata nke ọ satara ọ chịrị ndị ọ sara isi ihe ọ ga na-agwa ya bụ na ọ see n'igwe ọ na-amaghị na onye ọbụla na-agba nke ya dị gị kwukwe gị atụpụkwana ya ọnụ ịgbaba ọsọ n'igwe nke gị onye na-ekwu ya ọmakwa ebe n'igwe dị nne na nna gị gwa gị okwu na ọkara gị mana ịgbakwutere ya bụ onye na-agwa gị okwu dịka onye isi ekpere ya gwụsị ego ụzọ na ụzọ n'igwe bụ echebụzie irubere nne na nna isi echebụzie ihe gbasara nne na nna mere na nwata ga-apụta ugbu a kama ọ ga-erube isi n'ezinụlọ ya maọbụ nwaanyị maọbụ di irubere ezinụlọ ya ezime ihe o kwuru osobe ntọ na ana mmadụ ji ezeta n'obodo ọzọ tọrọ ya irubezi isi n'ezinụlọ nkewa ọgbaghara sizie ebe niile wee daa mmadụ ahapụzie Chukwu ọ ga na-atụ egwu n'efe na-egosi na-eso n'usoro ọ bụrụ mmadụ ọzọ na-agwa ya nke ya ọ dị mma ebe ọ dị otu a eze mmụọ ịnụgo na ndị isi ya ụfọdụ n'ime ha na ha na nwaanyị ebi ha nọ na-agba biketa agba alụkwaghịm mana hawa na-agba alụkwaghịm ndị ahụ agaghị enene ha anya mana ọ bụ ịbịa gwa ha maka na onye ọbụla nọgidere gbaa alụkwaghịm kedu ụdị ndụmọdụ ọ ga-enye eze mmụọ kedu ike nke gbagojuru m anya abịakwachi gị ji ekwu ụmụnna ha ị na-agụ ndị bụ ụmụnna bụ ndị otu onye ụmụnna anya ụmụnna nke imeji nwere gị gaa makwara ndị abụ ga-ejekwa n'ebe ha nọ ndị nọ n'ọchịchịrị abịa m n'ebe ndị ụmụnna nwa ị na-ekwu ọ bụkwara ịhụra ndị ọdị nwa na-ekwu maka onye a ga-achị nwatakịrị dị ha na-egide na gawa n'ụka mana ichefuru ihe Ekwensu gwara anyị Ekwensu gwara ya anyị ka agụụ gụsọfụ na-egide nna gị ka ndị uwe megana togo Chineke izi nwere ndị ka anya ọ chụkere gị niile achụkere mana nwatakịrị ahụ onwe ebuchi enyi ya ma bụ mama anyị kwayara mama anyị ndị ara anya dara otete onwe ike soro chọọ Chineke onye na-ama onwe ya na-akwa chọọ Chineke mana ndị a na-agwa anyị okwu ma asa ndị isi ndị na-asa isi ha anaghị aghọta ọyị nne mmadụ na nna anya bụ chizuo omewediri ọbịakwa ya kene na-ekene nna anyị achịmanya je n'ụka ụfọdụ ga-akụziri ha eze ma ụfọdụ ga-akụziri ha sị na nne na nna ha bụ chi ha anya na di ha na-ewere ebe ọkwụ n'ọsọsọ ihe onye isi ekpere ha kwuru ka ha na-ege ọnya bụ ha bụ ndị bụ Chukwu ga-agwa ya ka anụ efu ebe ha na-esekpuru a na nwoke ọzọ ha nata na be ezinụlọ ha ekwechiri na ọ bụ Chukwu nwoke kwuo ọ gaghị atụpụrụ ya ọnụ mana ọfụ onye a ndị a na-amaja ihe anyị ji ekwu ihe a abụghị ihe ọzọ n'ọhụ ka ụwa na-amata ka ọ si dị ụfọdụ haziri obodo ihe niile wee na-aga nke ọma ọkachasị ka esi anụ di na nwaanyị mere na ọ na-abụ nne na nna n'oge a na-abụ achọ ịnụ nne na nna na-aga ọfọ jee ije ewegasị ụmụnna apụta adị n'igwe jee ije a eme ya dịka ekwesịrị ime ya je gụọ ezigbo ọfọ kpee ekpere mana ugbu a nwata ga-apụta nne na nna ya asị ya onye anyị kpọtara ka a jụọ ịjụkwara ajụ ka nna achọ ịtụ ya alo na onye anyị chọrọ ije kedu ka a si aga na a ga-eje njụ ọsị ya gbasakwa na-ekpego ekpere na onye isi na ekpego ekpere na ọchụgo eje hapụ ihe a n'oge nke unu agaala evuzie na oke nna na oke nne
bụ onye mbịara si ebe atụbatara ya zetara nke ya bụ ihe na-agwazi nwata mmadụ mụrụ n'afọ ọ mụchara na-agwazi ihe ọ ga-eme ọ bụrụ nke a ka o kwere ọ hapụzie nke ndị na-anatagharị ya afọ ndụmọdụ nke ndị na-anatagharị afọ ya sị jiri ya nwayọọ nekwa ka a ga-esi so usoro a nekwa ka a ga-esi jee ije a ọjụ ọsị mba na ọ bụ nke onye mbịarambịa nke ezetara ezeta ndị na-asa isi nọọ nke a ka ya ga-ewere anyị wee na-ajụ eze ma ọ dị mma ịma na-emechekwa ihe akpanụkwa anyị ha asha ọ na anyị ha asha nka nke ọ gara dịka ihe kekebe anyị eji eke mmanya nkwụ na ya nwaanyị mana mgbe anyị tụrụ anyị bụ ụmụaka ọ na-aba anyị kwa abachi mmanya anyị na-ete mmanya na ihe ete anyị okenye bie na-abachi mmanya tufuo onye ọbụla esu ọjị ma mmanya ọnụ okenye awụcha mmanya nyecha nye ndị ihe anyị agụ ọhụụ nwata dị okenye esere nwata si ebe onye ndị be dị ihe na ihe sere n'aka okwu dakwa anaghị ekwu ihe na-ejekwa okenye ahụ ọbịgo ojefu anyị ụwa nwere okwu si eke n'ohu ọnwụ ya wongo nwanne echi ahụ nọ nkọt mmegbu onye ma na ede ebe anụkwa mbụgị karịchakwa ụmụnna ahụ anya ụmụnna ahụ edozie a na-eti iwu mmegbu gụfụkwa a na-etinye nwaanyị iwu ya ji eze ahụ gburu ụmụnna niile ya zọọ ọnwa itikwa iwu ọnwa chi idoga ebe ojikpọ bụrụ chekpere Chuka emere anyị ihe n'oge ahụ eze mmụọ a na-eji nwayọọ na-aga ije alụmdi a na-eje ma nnene nwaanyị abịa nene ya na nne di ebikọ anọkọ oge a ka eji ama omume nne na ahụ abịa n'ezi afọ ka nwaanyị si eme ka anyị si ebi na nwoke na nwaanyị ga-esi ebi oge a ka eji ewegasị ndụmọdụ dị iche iche ejiri nwayọọ na-eme ya anaghị eme ya nkịta bụ na ebe ha chọrọ iji ya ghọta ihe niile bụ a ka ga-eji na-atụpe nke ọdịnala a sị na ada emekọta ihe niile ụfọdụ eburu ụzọ jee na onye ọzọ oje fee ya na oje nwụọ iyi n'ihu onye ọzọ ọnwụcha ya odicha iyi ya iyi n'ebe ọzọ ha bịazie sizie ka abịa mmetọpụ nke ka ụmụnna pụtazie si nakwa ka anyị si eme ya na be ya ha baba mbasị na ha chọkwa ha na mana ha emechakwa oge ha na-agbaga akwụkwọ ndị ahụ na ha achọkwa itigbara ihe a na-ebukwara ya na mma achịzie na agaghị emezi nke ndị ụmụnna na nne na nna a na-ayọzi oge ụfọdụ ụmụnna pụtasị nekwa ka esi eme ihe ọ bụkwara nne na nna nwa m pụtara babara ndị ụmụnna mba si ya na ha chọkwa nwoke kpọkwara nwunye ya na agbamaka na ha emego na gịnị ha ejego na obe onye ọzọ sa ha iche ekpere ọ dị mma eze mmụọ onye mere ihe otu a ọ ga-echekwa na ya ga-amụta nke ya ọkwa ebe a ka nnupụ isi na-ebido onye ohu nyekwa echeta uche na aka ibunye isi na ga-eje ohu ọkwa jewe ejewe ọkwa nna ochetere ihe ndị ọ naghị ejewe mana gụ na nwa obu onye nne na nna ime ndị wechiri anwụchi nya ajụ a ga-etibugoro m n'abalị nke ekwe tinye anụ oji ịcha jewe ihe okotegwere ịdị ga-abanata ike otogwe ọ dị mma biko ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ọ bụ Kpakpando ka ị na-ege anyị na-ekwu maka ka esi omenala bịara abịa si ebutegasị ụmụ ka ihe gbasara alụmdi na onye nke debe ya afa nke ya hibe ụlọ ekpere nke ya ọ gaghị ekwe ka onye otu ya je nụọ onye ekpere na-abụghị nke ya ụmụ nkewa ọ dị mma ọ bụ ya ka anyị na-ekwu ebe ọ bụ na ofu Chukwu ka anyị Chukwu niile kere anyị ewere ebe ọ sị anyị kpọọ onwe anyị asị ọ bụ ịfụnanya anyị fụ onwe anyị n'anya jiri ofu obi na-ebi n'udo Chukwu anyị keziri anyị ụfọdụ apụtasị kpagbazi oke ihe kpatara ya na alụ nke gị ka ị ga-agwa anyị na anyị pụta akara ekwentị ị ga-eji wee kpọọ n'oge a bụ 09097711009 maọbụ 09023111009 ị nwekwara ike ịkpọ na 07050791009 ịkpọ ya bụ 09077110009 ị nwekwara ike ịkpọ na 0902023
efu ya bụ efu itoolu efu abụọ atọ otu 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 nkịtị nkịtị na itoolu maọbụ ịkpọọ na nkịtị asatọ nkịtị ise nkịtị asaa itoolu otu efu efu na itoolu ịkpọ anyị maọbụ ijee na Kpakpando TV nke nọ na YouTube ka ije kiribe ihe nke anyị na-eme maọbụ zitebe ozi gị ebe a ihe anyị na-ekwu bụ nkewa dị na alụmdi na nwaanyị site na omenala bịara abịa bụ ihe anyị na-ekwu n'ụbọchị nkịta anyị bịacha azụ anyị na-aga n'ihu abụ m Chizzy mụ na Eze Enugu na ebe a. To better food, na the new Lord Chicken and Classic Seasoning Powder. The ingredient they take make am na natural by nature, like real chicken. Seasoned with black and white pepper, garlic, onion, parsley, mushroom, coriander, and plenty more. If you like new Lord Seasoning Powder for inside your jollof, fried rice, egusi, and all other soup, you go know say flavor pass flavor. New Lord Seasoning Powder. Natural by ingredients, bamba by flavor. Whatever you need, King's got it. Eze Enugu dum. Okay. Kara aka. Anyị anaghị eme gị na ọzọ amaokwu afọ aka m amaka onye ọgwụ ọ nke ezi agụ nke ọzọ ọ sị ya ka ya gụọ ọgwụ echi ya ga-agụ ọgwụ ya echi mana ọ na-eshi oge ọ na-eshi ọnwụ oge ọ na-eshi obere ọnwụ nwata ya bụ 90 miles ọ sị ya bụ nwa m nwata nwaanyị na scribe ya ọ sị na ọ bụ ozu nwa m ọ bụrụ nwa m ọ ga-ahụ ya abụghị ya achọ ahụ ọ kara m